Akwanna wala, ọ wà ní ejije, a na-akpa ije. Isi ofe ti unu. Omebe dati ụgbọ. Omebe dati ụgbọ ya akpọ ya. So, a ga m enye 1 million naira. Odube. A na-atọrọ ya aka uwe. Ya ga-etogide aka uwe. Ekelela m gị, a ga m eji ọkọ mmiri na-ekele gị. Ekele ka dị ka ị ga-eme emebi. Because a mara m na ị ga-eme. Ọ ga-adịla gị mma. Ekpelela gị ekpere. From nga ahụ ọnụ, Chineke nna duma ya. Ya nye aka ịkatị. Because mana kwa ụlọ ji eme, ọ ga-efesarịrị anyị. 2 million n'otu ya. Asha ọwụwụ ya, ọ ga-eba 2 million. Ya gazie, m na-eme na. Thank you very much.